ụmụ Igbo ndewo nọ ụmụ akwụkwọ ọ nọ na-emekọ ọfụma ọkwa ọ na-adaba erisie ndị ike ọ na-adaba na ngalaba nke abụọ ihe ọmụmatụ maka ya na-ekwu ihe ndeka a na-akpụ simile anyị emeela ndị mpaghara nke mbụ na nke abụọ a na anyị ga-ugbu a anyị ga-achọ ka anyị makwa ma ọ nọ na amụtakwa ihe anyị na-akọwa na ebe na-asụ bekee ndị a na-asị as this as that ejere comparison ebe na igbo anyị na-asụ ọ bụ nyiri ihe yiri ibe ya a na-asị ihe eji ọmụmatụ sị ihe na-atọ ụtọ sị ọ na-atọ ka gịnị na-atọ ka mmanụ aṅụ onye ọ na-agba ọsọ ka ele ọ na-arị elu ka enwe ọ dị ihe a ka anyị na-atụ ka a nụpụta ebe ebe ugbu a na nke iri ebe anyị uwe chioma na-eji gịnị ihe na-eji oji uwe chioma na-eji ka gịnị ọ na-eji ka bụ gịnị unyi ọnwa kedu ihe na-eji oji na Igbo unyi uwe chioma na-eji oji ka unyi uwe Chioma's cloth is as dark as charcoal or anything black is black. Unyi, charcoal, dark. Or ya bụ charcoal, black. Ya bụ unyi n'asụsụ Igbo. Ihe na-eji oji. Ihe na-eji oji. Uchechi pere mpe ka. Gịnị pere mpe? As small as gịnị? In English a na-akpọ ere. Obere nnụnụ ya bụ nwanza n'Igbo ọ bụrụ nkịta pere mpe karịa nwanza ahụ enwere obere nnụnụ ọ pere mpe gịnị na-abụọ Chike nwere obi ọjọọ ka gịnị enwere obi ọjọọ nwere ajọ mkpọkọrọ obi one that the heart is bad has a bad heart or bad mind. Chike nwere obi ọjọọ dịka ọ bụ Chineke ma Chineke nwere obi ọma ọ bụ ekwensu bụ onye anyị na-asụ na o nwere obi ọjọọ. Ọkụkọ fere ka gịnị enweghị ọkụkọ ile anya ihe na-efegara efe bụ nnụnụ ebe ọkụkọ a na-efe ebe gwa ụmụ ọkụkọ ndị na-efe efe oge m ọkụkọ fezie efe karịa dachi mara ọkụkọ azụ ọkụkọ nke efela ka nnụnụ ma ọ bụ ofela ka egbe ọkụkọ fere dịka ebe a egbe agaghị efe efe ọgọ fee efe karịa azụ ka a na-efezi ka egbe bụ ya ma na-efe efe. Ụzọ ọchị na-ehu ehu dịka ụzọ ọchị na-ehu ehu ndị na-ehu ehu bụ ka bụ agadi ka bụ ntorobịa ọ bụ agadi na elderly people ndị na-eweghagide ndị ntorobịa ndị youth ahụ ha ka bụ ọtọ ọ bụ ndị agadi bụ ndị na-ehu ehu that is the elderly. Ọ na-arị elu dịka some na climbs ya ma na-arị elu nnụnụ na-arị elu ọ bụ enwe na-arị elu ukwuu na-ama gwemgwemgwem n'elu osisi abịa ebe a uwe Chioma na-eji ka unyi Uchechi pere mpe ka nwanza Chike nwere obi ọjọọ ka ekwensu ọkụkọ fere ka egbe ụzọ ọchị na-ehu ehu ka agadi ọ na-arị elu dịka enwe ya bụ ọrụ nwụta ya ole ọ dị ugbu a ga-ejizi imezi ihe ọmụmatụ anyị na-akwazi ọnụ ya dịka ihe ka dịka nke a ka dịka nke a na-ekwuzi inwe ihe inwe ike iji maa atụ na onye ihe a na-atọ ụtọ dịka mmanụ aṅụ ọ na-elu ilu dịka onugbu otu a ga-eji mee ka ọ na-amata ihe eji eme ọma ihe adịka nke a ka dịka nke a ọ dị mma a na-eji ekwu okwu na-eme ndị na-agwa na-amata ihe ị na-eche m echi ime mata ihe ị na-ekwu okwu a ga-emebe nke ọzọ ndị ọzọ ụmụ akpaala okwu ihe gbasara okwu na asụsụ ndị Igbo a ga na-agbara ihe obere obere ka ụmụaka na-amụta ya oge ọ ga-abụ emechaa ihe mmụta anyị na-eme n'otu ọnwa ihe dị iche ga-adị ebe ha nọ n'ezinụlọ na-asụsụ Igbo jirizi Igbo na-asụ n'ezinụlọ bụzi ịsụ asụ ndị iti ha chọrọ ka ọ nọ mana asụ Igbo mana ịsụ Igbo mana ịdị Igbo mana ịgọpụta Igbo mana iji Igbo atụ ilu ọ dịrị anyị niile mma ndị Igbo ga-adị Igbo ekunigo oge na-aga n'iru.